Ehihie ọma nụ ụmụ ọdịnala Igbo. Nkwu ọma nụ. Ekene m nwoke, ekene m nwaanyị. Asị m ka chi mkpọtata kpọtara anyị ndụ, ogologo ndụ na arụ isi ike. Ihe anyị ga-eri na ihe anyị ga-aṅụ. Asịrị m udo n'isi nwoke, udo n'isi nwaanyị. Asị m ndụ mmiri, ndụ azụ. Egbe belu ugo belu, mana kesi ibi ebekwana nkụkwa ya. Ọmaka meelu mmadụ niile. Asị m na ụgbọ nji wepụta ata bụ nkwọ dị mma, mana ka anyị eji wee nata ya ke ya mma. Asị m ọ bịara egbu anyị gbuo onwe ya. Onye ọbụla si na isi anyị gbaa n'aja, ya were isi ya wee zere aja. Onye gọọla anyị ọfọ ọnwụ, ọnwụ kwudi ya. Onye gọọla anyị ọfọ ndụ, ndụ sobi ya. Si na onye si na akwa ya acha na pama ya ba na nke ya. Onye gwọọla anyị ọgwụ ya saa n'ọnụ, ọ sacha ya nwụọ. Si na ya dị ka echi, maka na echi adị agwụ agwụ. Anyị ya azụ ka afịa, mana ya na ka afịa. Anyị si na afịa nkwọ niile a na-azụ n'ala Igbo niile ka a zụtara anyị ndụ, zụtara anyị udo na ọganiru. Ka chi anyị na ezumezu anyị na mmụọ niile anyị na ha so n'ọfọ niile anyị gọrọ. Tata bụ nkwọ na eke na orie na afọ na afịa na nọ n'ụbọchị na anọ. Sie aka m bụkwa onye nke gị, Nwaada Agbara Ọma Ụzọ Mmiri. Chetakwana abụ m onye mgbasa ozi ọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Anyị na-agba afa miri emi, na-alụkwa ọrụ mmụọ dị iche iche, na-enyere ụmụ Igbo aka ịmata eziokwu gbasara ọdịnala. Ọdịnala bụ ụzọ ndụ, bụrụ ụzọ eziokwu. Ọdịnala abụrụ ebe a na-enye nsi, ọ bụrụ occultic kingdom, ọ bụrụ obe ndị ogboni. Ọ ihe dị n'aja na be anyị. Ọ ihe dị n'aja na anyị na-azụ ụkwụ ụbọchị niile. Ọnya ka anyị na-ekwu okwu ya, wee na-asị ụmụ Igbo niile, onye ọbụla na-achite n'ọdịnala malụ nke bụ eziokwu. Hapụ mmegharị anya na-emegharị gị, na-asị gị na inye aja na be nna gị ihe na ọwụrụ gị njọ, ime nke a na-alụ, ime nke a na-alụ. Nwesị gị nwa bụ onye Igbo na-ege m ntị, na ọ bụrụ eziokwu. Ọ bụrụ eziokwu. Ndị Igbo kwenyere n'ịnụ ụwa. Ndị Igbo kwenyere na mmadụ ịchịkwa ndị ichie ya na chi ya. Ndị Igbo kwenyere n'ịsọ nsọ ana. Anyị amarọ maka ndị na-eje n'igwe, maka na eluigwe niile a na-ekwu okwu ya bụ n'ụwa ka ọ dị, ọkụ mmụọ bụkwa n'ụwa ka ọ dị. Ndewonu. Isiokwu nji maka ya wee bịa tata bụ maka ajụjụ ọtụtụ ndị mmadụ na-ajụ m. O nwere response to some questions ka nji maka ya wee bịa tata gbasara ihe gbasara ndị mmiri. Ndị mmiri bụ topic bụrụ ezigbo Igbo. Ka m si ekwu na mbụ, topic dị very very long. Ọ bụrụ ife mmadụ ya ebido kụzicha ya within the period of time nji eme teaching ebe a. Onye nọkatakwa ịkọkwa maka agba nka, ịnọkata ịkọ maka agba nka, mana o nwere ajụrụ nji maka ya wepụta tata, si ka anyị tinyeke n'ọnụ gbasara ajụjụ anwa. Maka ndị ọzọ ajụjụ dị otu a nwere ike ọ na-agba ha n'obi, mana ha amarụ ka anyị esi wee jụọ, ma ọ bụ onye ọ na-abụ ọ da-agbụ ya n'obi, mana ọ dị mkpa ka ị malụ ya. Ya bụ ajụjụ na-ekwu okwu ya bụ, o nwere onye jụrụ m ajụjụ wee sị m, ọ bụ mmadụ lụcha ọlụ mmiri ya, ọ ka nidiri isetụlụ ndị otu ya. Ndewonu. Abịa ndị otu mmiri mmadụ, enwere ndị otu mmiri, nwee ndị otu enu ana. Ndị otu enu ana mmadụ bụ ndị enyi ya, ikwu na ibi ya, nne ya na nna ya, ọ wụrụ onye nụrụ di ya na ụmụ ya. Onye ọ bụ ndị otu enu ana. Ụta ka ọ dị na mmiri. Ana m alaiki na-ekwu okwu, ana m enye instances. Ọ ya bụ ichefuo okwu nkwuru, jiri akụkọ nkọlụ wee mee gịnị wee cheta ya. Ya ọ bụ example a nji wee kwuo maka nke maka ya. O nwere ike kwuo maka ndị mmiri kọbụ ya deep, ọ na-agbagoju gị anya, mana ịma maka na mmadụ nwere mmadụ, ị nwere enyi n'ụwa, nwee di azụ nwaanyị, ma ọ nwee nwaanyị, nwee nwunye, ma ọ nwee nne, nwee nna, nwee ụmụ nwanne, ndị gị na ha na-ebi ndụ n'ụwa. Ụta ka ọ dị na mmiri. Ọ ha bụ ndị otu gị. Ọ bụrụ na asị gị buo ibu mmiri, o nwere materials ị need provide ka ime gịnị, so that ka ibu mmiri gị dị complete, so that ka gịnị ndị otu gị niile nọ na mmiri nwee ike gịnị wee ketazuo oke ha. Ya bụ na ọ bụ na ibuo ibu mmiri, isetụlụgo ndị otu gị, ndị ọgbọ gị so na ndị ya eketa oke ahụ, maka iyi akwa ngwongwo ha wee tinye ya. Ụmụazụ nọ na mmiri so, ndị ichie na mmiri so, ndị eze nwoke na ndị eze nwaanyị so, ndị Queen Mother nwere nke ya, nwaanyị mmiri gị ahụ ma ọ dị mmiri gị ahụ nwere nke ya.
ụta ka ọ ya esi wee zuo ha oke nakwazi other hierarchies nọ na mmiri ụta ka ọ ya esi wee zuo ha oke ngwongwo ya akwa onye nwa kpatara ọ na-abụ o nwere ngwongwo mmadụ ga-akwa wee jee na mmiri asị na onye ahụ mere gị na onye ahụ mkpere ilu ọma maka na ihe ahụ iweta emere gị ozuho o nwere ndị oke na-eruho ọfụ iche echi ihe megịnị abịagbakwa gị oke agbakwa gị ụgwọ so onye ka o ji wee dị mkpa na ị na-alụ isi na ị chọrọ ibu mmiri kwa ngwongwo dị complete ọ bụ na akwalụ gị ngwongwo ga-adị complete ị madị gị dịka n'imego na ndị otu mmiri ga niile na asetụlụ ha ncha ọ bụ na ịrụsi ọrụ mmiri gị buo ibu mmiri gị ọfụma ọga ị nidiri ijeje setụlụ gba ndị otu aka iche maka na ha ncha niile ahụ bụ ndị otu gị na mmiri ama m na aghọtara ya ọzọ dịka ibi ya bụ ajụjụ ọzọ onye ọzọ jụrụ m onye a gbasakwalụ maka ndị mmiri kwa onye ahụ jụrụ m sị m ọ eziokwu na mmadụ nọrụ na mmiri ọzọ chụọ aja na ụmanga ọ iwu na mmadụ chọọ ịchụ aja na ọ ya anata na mmiri dị na be nna ya wee chụọ aja of course ama m na ọ bụrụ sọsọ onye dị otu a nwere this kind of question n'obi o nwere onye nọkwa ọ na-agbagharị ya n'obi gị nwabụ onye Igbo na-ege m ntị na-ene m anya ijikwara opportunity a wee malụ na nke bụ eziokwu bụ na o nwere mmiri na-ada emekọ o nwere mmiri na-anara emekọ ha nara ejekọ atọ even na ịbịa na my place ebe e nwere mmiri nwere just a little space ka a ji wee nye onwe ha gap mana ikute nke a wunye na nke ọtụghachi ya azụ o nwere ike ọ bụ na o nwere other people na-watch m nugoro such stories or ebe such thing na-eme na be ha mana den na mmiri na-aba aha anara eriko does not mean na o nwere mmiri nọ na Cameroon ma Ghana ma Lagos ya na mmiri gị na ya so ga-eriko onwe. You understand what I mean? So ihe nji ekwu okwu ya bụ na ọ bụrụ iwu na mmadụ ya ana na mmiri dị na be nna ya wee chụọ aja before gaa. Mmiri niile nwere ebe ha na-ejekọ ọnụ ma ndị a na-ekwero na ha na-eriko ha ncha niile nwere ebe ha na-meet enwere meeting point ịghọtara but na ọ bụrụ na ije na mmiri a iji je chụọ aja o nwere so many things ga-eme na mmadụ ga-eje na mmiri na-abụrụ mmiri dị na be nna ya ọma nwa. One of the things nwere ike ime ya bụ ọ bụ na iru ebe anwa first of all ị kwesịrị ime gịnị were something wee kpọkọọ mmiri ahụ ị bịara na nke ya wee nye ya ọjị na nzu na edo aka iche bifo ibutezi ihe iji wee bịa ịchụ aja wee kpọzie mmiri na-eso gị mmiri be nna gị ebe anwa ma mmiri ikwu nne gị ịnwa mazi ebe mmiri na-eso gị si ihe a dị too deep for ndị na-adịbe deep na ihe gbasara ọdịnala mana ama m akụzi ya maka mmadụ nwere ike ime gị n'ijegidechi wee nụwakwa such story ma ọ gị nwa bụ onye gagolu fa ka ị malụ ihe ga-emebi nọrọ ebe ahụ wee mee invite mmiri dị na be nna gị. First of all isetụlụọ mmiri ahụ bịa na nke ya i wee mee invite mmiri ahụ na-eso gị si ya bịa na mmiri dị otu a bịa na alụgo oke. Ọ bụrụ na iwu na mmadụ ya nọ na mmiri nọ na be nna ya wee lụọ ọrụ ma wee chụọ aja wee gaa, kedu ka mụ nwa bụ onye Enugu steeti ga-esi wee nọrụ ebe a wee lụọ ọrụ onye Anambra ma ọ bụ onye Imo ọrụ ọga ọlụ mmiri ọga ịma na nchọ na iji lụlụ onye na-abụrụ onye be m ọlụ mmiri mana m ejebe n'obodo ya wee jee na mmiri dị na be nna ya wee lụọ ọnụ ya ọlụ ka onwe ike gaa. Mana nke mbụ na gị nwa bụ dibịa ụta m nọ enwere m ọtụtụ mmiri mụ na ha so nji alụ ọlụ ihe ga-eme bụ igbu afọ mara the particular one ọ ya bụ mkpụọ nke na-eso onye anwa ọ bịa ebe ahụ bịa were oke ya bụ nke mbụ na mbụ bụ before ijebe na mmiri jee chụọ aja mmiri ahụ nọ na ya na mmiri so ga na-erikọkwa onye ahụ dị important thing and not that na ịma nnọnwụ na ana ọzọ ma na mmiri ọzọ wee kpọkwuo mmiri na-eso gị tize lie ọ bụrụ eziokwu. Mana ihe ka mkpa bụ ịmalụ ma mmiri ahụ so gị na mmiri ahụ na-eje na ya ije kpee ilu ọma anwa gị na ya na-abụ a na-erikọkwa. And this thing na-ekwu maka ndị lụgoro ọlụ mmiri ọ bụrụ maka ndị na-alụba ọlụ mmiri. Ọ bụrụ na ị ma na ịlụba ọlụ mmiri ị na-eje na mmiri na-emetọsi o nwere ike maga amakwana ka ị ga na-esi wee na ma ọ na ndị mmiri enyewego gị nsogbu nwere ike ije ebe ahụ ikote ụchụ nwere ike ịdị lọka ije ebe ahụ ọ ga-alụ gị so it's 50-50 amasị gị eje na mana nwere ike ije ebe ahụ ikote ụchụ. It is only
mgbe ị lụgoro ọlụ mmiri lụsie ọlụ mmiri gị dị shọ na ikwugo ngọ dị n'etiti gị na ndị mmiri ka sọsọ gị nwere ike ibi n'iwu jee na obodo ibi nwere ike igoro ife ọnụ na-eri je ebe ahụ nke ahụ mmiri ahụ ịkacha dị at peace with n'obodo ahụ iwe kpụọ mmiri dị na be nna gị ma ikwu nne gị depending na ebe mmiri na-eso gị si wee sị ha biko ha bịa ebe dị ụta bịa were ife ị na-enye ha and you will see ị ga-afụ result ya massively. So mmadụ asịkwana gị na ọ bụrụ na ị nọrọ be nna gị wee kpọkwuo ndị mmiri ma ọ jee na mmiri dị na be nna gị na ọma lụọ ọrụ, it is a lie. Ọ asị ma mmadụ asịkwana gị na ọ bụrụ na ị nọrọ n'aja na be nna gị gọngọngọ wee lụọ ọrụ na ọma lụọ ọrụ, it is a lie. Asị ị ga-anọ nwa aja n'obodo a wee mee invite aja na be nna gị ọma bịa ebe ahụ bịa were ihe ị na-enye ya. Ndewonu. Chetakwa na aka bụ m onye nke gị Nwaada Agbaraọma Ụzọmmiri. Abụkwa m onye mgbasa ozi ọma ọdịnala Igbo ka m si ekwu na mbụ maka na ọdịnala bụ ụzọ ndụ bụrụ ụzọ eziokwu. Ọ bụrụ na o nwere ajụjụ chọrọ ịjụ m gbasara ihe ndị nna-akụzi na mbụ ma ihe nkụzi tata ma ihe ọbụla gbasara ọdịnala Igbo ma ọ na ịchọ ka agbaalụ gị afa ma ọ lụọ ọlụ gị ọlụ mmụọ, biko dere m meseji na ma WhatsApp nọmba na 070-373-11663 ngwa ka emesịa.